so as nwaanyị bụ adị m ajọji kwa onye ọbụla bie ndụ ya ka o si wee chọọ. So gị na nwoke anaghị ịma lọvụ anyị fo dị nzuzu. Yes, lọvụ dị nzuzu. Ịdị in lọvụ otu ọ ga-eme gị na-eme ihe ị kwesịrị ime. So onwere anybody na-achọ ịta ụta kịta. So gị na nwoke anaghị mgbe unu na-ayọ arụ a na-atụ unu na-atụ unu nekata isechala ala igosie isechala ikpekusi igosie omekwa ogosi. So unu wee bịazie so okwu down ịmago nọma okwu oyi nwoke na oyi nwaanyị na-ese. So nke nwoke na-anwụzuru ala nne na-azụrụ ọfụma ofiro na ife onye ji wee megide gị nwa bụ nke nwaanyị bụ ipostu nudu gị ipostu ala gị na ipostu ike yi ịbịa na soshal midia bịa na-ebe akwa na-eje polisi ịnọchakwa arụsị adịrọ n'obodo unu ekwa ide anụ maka ọkpa abashu ide anụ maka bọket na-eri eri ọsọgodo enya bụ na onye a n'obodo oyibo ide anụ nke ọ ga-abụ ime ya osi from obodo oyibo anyị ala nata Naijiria ebe ọ chọrọ ime gị ọ chọrọ ile nda useless ka inyere ya aka ka unu dịzịa dị useless dịruo n'isi ịgawa polisi gị na onye na-eme ihe polisi arụsị adịrọ n'obodo unu ịmara ụzọ Ọkịja ịmara ụzọ Nsụka nwoke ọbụla gị na ya na-emekọ ife gị na ya na-abụ wee so okwu ofiro na ihe oji megide gị bụ ipost ala gị na ike yi na soshal midia nne ka onye echeta ebere ọ dị ndụ ọnwụ ka mma.